nikolobia mangunanka Oni kamara de ware mamang Ogege na Bakatari jena Igiriga na muno nyetile mang Ibaigala Ae mbalakwini Ayagiri yamang Ogega ni irede ya nisi Ayagiri yamang Meme iriji bụ ihe ndị Igbo ji kpọrọ Christmas ya. Iri ji bụ omenala Igbo. Mgbe ndị Igbo na-eji dịka akụcha ji ọhụrụ akụ ọjị wee gbuo ya n'ala gbupụta ya. Ụfọdụ ndị na-amalite na-eri ji mgbe ọ pụtara. Anyị bịara dị nnọkọ omenala Igbo. Orime ji eze ndị Igbo. Ya ka ebe a ka ndị Igbo na-ezukọta afọ onwe ha n'anya. Ihe mere ji wete ebe anyị gbọdịsa maka eriri ji nke eze ndị Igbo. Eze Hazet Ọhazirike OON Eze Igbo of Lagos State. Ọ na-eri ji taa. Ọ na-eme omenala. Ụmụ dịka Ada Igbo of Lagos State. Abịara m ka m nọnyere ịgbara iwu. Anyị ji ebe a ụbọchị taa maka onye eze ibe anyị na-eri ji. Onye isi ndị eze anyị na Lagos. Ọ na-eme New Yam Festival ya. Ndị eze niile wu ndị eze udo. Ọhaneze chiri ndị eze ọhaneze. Anyị bịara ebe a. Anyị bịa onyere ya. Nne anyị bụ na kirikịta ọkpa ebe a. Ihe nji wee bịa ebe a n'ụbọchị taata maka iri ji ọhụụ. Nke bụ ezigbote omenala ndị Igbo n'ala Igbo. O nwere omenala dị iche iche n'ala Igbo. Mana iri ji ọhụụ bụ ọkọpịm. Iri ji eze na-eri ka ntụ wee bịa. Iri ji eze na-eri ya ka ntụ wee bịa ebe a. Ọ bụ ihe eji ekele Chineke n'ihi ihe ọhụrụ na anyị kụrụ n'ubi na Chineke ịrụsi ekele Chineke. Iri ji a na-egosi omenala Igbo. Omenala Igbo dị mma. Ọ na-egosi omenala amaka. Anyị ga-emesu ahụ ọ ga-agwa emesu n'ụtụtụ amaghị obodo nwegere nwanyị bịa n'ụlọ mmanwụ obere gama nwaanyị ga-ama mmanụ obodo amara ibe eme echikọ ịba ya n'ụtụtụ n'ụzọ Nyemeriwe nikolobia mangunanka Oni kamara de ware mamang Ogege na Bakatari jena Igiriga na muno nyetile mang Ibaigala